Ndị Igbo nke awa akụkọ iri gbara n'enu. Nke iri, Halima Abubakar agwago oyi nwoke Tonto Dike ka ọ kwụsị isogharị ya n'azụ etu ijiji si esogharị ozu n'ọha nta akụkọ Instagram maka na ha abụọ anaghị eme ofu ihe. Nke itoolu, Toke Makinwa mere ka anyị mata na o juru ya anya ma likwazie ya ọnụ etu alụmdi na nwunye nke ya na Maje Ayide siri wuru ihe gbasara agbasa mgbe na ọtụwaghị anya ya. Nke asatọ, Daddy Freeze agwago ndị na-eso ụzọ ya na ọtụtụ ndị amụma bụ ndị soro okwu ọnụ m eso n'omume m na ọ bụghị ha ncha niile wu ndị na-enweta ezi ntụziaka site n'aka Chineke ma ọ bụ kwukwazie nke Chineke si ha kwuo. Nke isaa, ha na Buhari bụ nwa onye isi ala anyị President Muhammadu Buhari anọrọgo n'ime ọnwa a wee cheta otu afọ ya na di ejikọrọ aka ọnụ na alụmdi na nwunye. Nke isii, nwoke ahụ ama ama na-akụ egwu Fuji na mba Lagos steeti onye nke a na-akpọ Wasiu Ayinde Marshal anụgo nwaanyị ọzọ. Nke ise, Blessing Nkiruka Okoro bụ onye nke eji CEO wee mata akọtọọla Zubi Michael nakwa Junior Pope maka okwu ahụ ha kwuru n'ọha nta akụkọ gbasara nwaanyị ibu esemokwu dịrị ya na di ya apụta na ọha nta akụkọ. Nke anọ, Uche Mmadụ Agwụ agwago Tonto Dike ka o hichaa anya mmiri maka na ọ bụ Chineke bụ onye ga-agba ya ume. Nke atọ, Iwanyị si ka anyị ncha kpee ekpere n'isi Two-Face nakwa Chinedu Wazobia ma ọ bụgazi n'isi ndị ọzọ ama ama n'ime obodo anyị Naijiria n'ihe gbasara alụmdi na nwunye ha. Nke abụọ, ọtụtụ ihe mgbanwe dị iche iche adịgasigo na ndụ Regina Daniels kemgbe ọ mụchara Nnedi nwoke nwa. Nke mbụ, Emeka Rollas bụ onye isi Actors Guild of Nigeria AGN n'aha ịcha ewugo na AGN abụghị ebe a na-asụsa ndị achịtaghị aja na Big Brother Nigeria. Igbo ndị ọma eji eje mba ọgwụgonu ka ọha anyị n'ọnụ n'akụkọ iri nke gbara n'elu n'ụbọchị nke tata. Ọ ka were sị Charles Ikwuegbu ka gịnị ya na-abụ nọ n'ụlọ mgbasa ozi isi mbido telivishọn ga-emesịanụ.